I
But I am here to prophesy over your life. The Bible says that it is like you sit today, you shall sit no more. Cry no more. No matter what you are passing through. Any person after this meeting, God will surprise you in a greater way. In the name of Jesus. Take over this microphone. Manache no ụfọdụ nọ ebe a ndụ na-enwe nghọta ha dị chap ọ na-eji n'onu ya mara onye ọgwụ ụlọ ọgbanyị onye ka awụ haleluya ụlọ na-anụ olu ha n'ebe ka ogene dị ike si n'enu ọya dị ihe a haleluya onye agụrụ ya n'ụdị ihe a so ka ịchịkọta onwe gị ọnụ ofụma ụzọ ọsọ na ị na-anya ọnwa Chukwu ka ọ bụ na-egwu ka ọ na-eti ụnụ mara ma na-akpọ ndị akụrụ